Kainodo achọm iji ohere ọma nke karịrị ibe ya na-enye Chineke onye bi n'eluigwe otuto n'ihi na ọ bụ site na ntụziaka ya na mụ nwa ga-eguzo n'etiti taa ịnyawa achịcha ime mmụọ. Ka m na-ekele Chineke, ka m na-ekele nna anyị ukwu, the presbyter in charge of this great cathedral, Very Reverend Nwajua. Asị m gị nara ekele gị onye nyere m the platform to speak in this church committed into your hands. Ndị ozi ibe m ndị ọzọ nọ n'ọta ekele m ụnụ, ya gaziere ụnụ. Nwunye ndị ụkọchukwu, udo nke onye nwe bara n'ụba. Ndị ndu anyị niile, ndị edas, ndị nneọma, ndị ezinne, ndị ezi ada, ma ndị na-agụkọta ego, ma ndị steward, ndị na-ama ọkwa, ndị band, the choir, the youth, women fellowship, men fellowship and young men. Ekele mmadụ niile ka ụbọchị taa dịrị anyị mma karịa ibe ya n'aha Jizọs Kraịst. Ekelekwe m onwe m n'ihi na ọ dịghị mfe enye onyinye nkechakwa ụnụ ka efọrọ m afọ ba n'akpa. Ya gaziere anyị. Isiokwu anyị na ụtụtụ ọma na-asị Jizọs ezigbo onye ọzụzụ atụrụ ọma. N'olu oyibo, Jesus the good shepherd. Jizọs ezigbote onye ọzụzụ gị na atụrụ ọma ka ekpere Chineke. Chineke gị onye ji oke nghọta gị ka enigwe n'ụwa, gị onye okponu gị na-adịghị agbanwe. Ekele m gị na ịbụchi sọgụnwa bụ ezigbote onye ọzọ atụrụ ọma. N'ụbọchị dịka taa, anyị nwa bụ atụrụ gị, gị nwa bụ onye na-azụ anyị. Ana ka ị na-azụ anyị, ị na-edu anyị gaa n'ọgba anyị anwa mmiri ṅụju afọ, mmiri nke ndụ. Ị na-edu anyị gaa n'ebe ịta nri nke ahịhịa ndụ, anyị ataju afọ wee dịrị gị ndụ. N'ihi na ị na-agọzi mkpụrụ obi anyị. Anyị guzoro taa ịgbasa ozi ọma na onwe echi ọzọ dịka gị, ka ebulie gị elu. Lee mmadụ efu ka mbụ, ọ dị ihe m pụrụ ikwu, ma ọ bụrụ ma mmụọ nsọ ekwu etinye ekwula ime m. Onye nwe m, ewetu m onwe m n'ala, ewezụga m onwe m n'ọgba. Onye nwe m, biko redata n'ike na amara na ebe gị, gọzie ụmụ gị site n'okwu nke igwe. Ama m n'eze na ngọzi nketa ga-adị iche kelelu ndị ka na-agọzi anyị ochie, ime na gị pụrụ ime ihe niile. Nara ekelele ozu oke, nara mbuli elu n'aha ọkpara gị bụ Jizọs Kraịst onye nwe anyị. N'aha ọkpara gị bụ Jizọs Kraịst onye nwe anyị. Achọrọ m i celebrate my 3rd year anniversary. 3rd year anniversary, ihe wa afọ atọ m nwa hapụrụ Owerri bịa n'Aba. And here my first time to stand here to speak to the church. Biko kwa na ka ọ dịghị mfe. Good. Ịma ndị Igbo na-asị ihe eru na atọ ya emegene ya atọ. Ịma agwa na ihe gaji tọ na o. Ngọzi a Chineke kwadoro gị afọ atọ gara aga, afọ abụọ gara aga, n'ụbọchị taa ị ga-anatazu ihe. Mbulelu na promotion na nke anyị na-atụnye aka ọ bịa kemgbe na-achọghị ịbịa. Today site na ọkụ na mmiri ọ gaghị ịbịa. Ọ gaghị ịbịa. Ọ gaghị ịbịa. Ọ bụrụ m ikpere ekpe chee na eme m ka ọ ka aka. Enwere emem ka a na-akpọ gịnị Pentecostal emem, nwee nke a na-akpọ Orthodox emem. Pentecostal emem na-ada ụda, ọ na-ada, ọ na-eti ebe a building na-eme gịnị, a na-eshake. Touch on ebo, say neighbor. Ụbọchị taa ngọzi gị ga-eru gị aka. Ọ bụrụ ma neighbor gị kwere ya tie ndị Pentecostal. Good. Ịma unu tie m otu anointing m eguru. That's the secret. Ọ bịa ihe nzo dị n'ime. Anyị chọrọ ikwu okwu ihe gbasatara onye ọzụzụ gịnị atụrụ ọma. Ma tupu m anyị agụọ Baịbụl, achọrọ m ịjụ ajụ, onye bụ onye ọzụzụ atụrụ? Eti ibe mi ọma. Onye bụ gịnị? Onye gịnị ọzụzụ gịnị atụrụ? Ọ ga-adị mkpa na anyị mata onye bụ onye ọzụzụ atụrụ, anyị etize ya ọma ma ọ etize ya nke ọjọọ. N'ihi na enwere onye ọzụzụ atụrụ ọma nwee nke ọjọọ. Ugbu anyị nọ n'ime onye bụ gịnị onye ọzụzụ gịnị atụrụ? N'ụwa nke ndị Hibru ochie na ochie, otu occupation ọwa ọrụ aka dị mkpa n'ala Hibru by then
bụ shepherding, ya bụ gịnị ịzụ gịnị atụrụ. Nna anyị ha Abraham zụrụ atụrụ, Lot ha zụrụ gịnị atụrụ. Ọtụtụ ndị ama aha taa ma Solomon ma David ha ncha zụrụ gịnị atụrụ. So ọ ya wụ ọrụ aka kacha mkpa nye gịnị ibe ya mgbe ahụ, ọzụzụ gịnị atụrụ. Ofu onye ga-abịa nwee atụrụ 50 n'oge ise. Ọtụtụ ndị amaazị ọnụọgụgụ atụrụ ole ha mere gịnị ha nwere. Ha kpọkọtazi atụrụ ha, ha agụ anya na-akpọ census, nyezie atụrụ niile NAFDAC nọmba 1 2 1 2 3 4 5 6 7 8 9 iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na iri iri isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu, ọgụ na otu, ọgụ na abụọ. Agụcha ya aha, ha ga-aga arụ ụlọ ha na-arụ otu a ka elu ihe ha etinye nche mmiri. Mgbe ụfọdụ ọ naghị enwe gịnị nche mmiri, agba ya gịnị ogige, agazi n'otu ntupe game gịnị mee ọnụ ntakịrị gaba ishima, ọ ga-akarị ya. Gịnị mere eji na-arụ ụdị ụlọ otu a? Atụrụ pụọ n'ụtụtụ, mgbe ọ ga-alọta, onye nwe atụrụ a nọzielu m ụlọ, ọ bụrụ ma enye ya ọnụ ụzọ sara mbara, ha ncha ga-ekpupe otu mgbe. Onye nwe atụrụ aga ama mgbe ha ncha lọtazuru. But ya rụọrị ha ọgba ntakịrị ahụ, ọnụ ụzọ ntakịrị ya nọzi ebe a, ha na-agafe ya dị ike gụọ, n'ihi na ebe ha ga-aba atụrụ abụọ ịpụta otu mgbe, ọ ịlọkpụta otu mgbe na ụtara akọ na akọ. So ya nọzi ebe a biko atụrụ niile aghaghị ichere pụrụ na gịnị ahịrị ka ha na-aba otu, because ọnụ mpi ebe ha na-esi aba ofu atụrụ ka ọ ga-aba at a time. Ya gụchazie ihe ya rụ ma ha zue, obi eruo ya na ma ọ bụrụ ma ọ gụchaa ya onwe nke a na-achọ achọ, ihe were lantan mụnye gịnị ọkụ oriọna ọwa. By then amaghị m ọ dị ndị na-ebe amaghị na-akpọ ọwa. Iwure nkume tirie ya idote na aṅụ ya akọ, ịmụnye ọkụ ọ naghị ere giriri ya anyụa, ọ na-ere small. Ofu ọwa nwere ike iteki gị 4-5 hours ọ karịchabe. Ndị mụrụ eji ọ dị ha na-akpa ịmụ ejula n'abalị those days. Mgbe ahụ ka anyị toro, at least being 75 years ọ dị mfe. Mgbe ahụ ka anyị toro, ka ndị na-achị ọchị, ị nụrụ 75 years ka na-achị ọchị, iche na nwa obere nwa. So ọ bụrụzie ma ya ahụhụ ofu ya mụnye gị n'ọwa, gawazie ịchọ gị na ofu afụrụ amịrị gị furu efu. You can imagine somebody nwere atụrụ 5,000, ya kwuo ofu take risk gawa n'abalị gị ịchọ ya, ebe agwọ na akpị na ihe mmerụ ahụ jupụtara gịnị n'ụzọ. Now let me come back to onye ọzọ gịnị atụrụ ọma. Anyị agọtara ihe ọ bụ mmadụ ịzụ atụrụ, am I right? Touch a neighbor gị, say a neighbor, ịzụtụla atụrụ before. Now onye bụ onye ọzụzụ atụrụ gịnị ọma? Otu ihe anyị na-agaghị ịma na onye ọzụzụ atụrụ ọma, ọ na-anụ gịnị olu gịnị atụrụ ya. Ndị nna gị ukwu ha bịara chọọchị. Onye ọzụzụ atụrụ ọma na-alụ gịnị olu gịnị atụrụ ya. Yere atụrụ ya na-akpa nkata. My father of blessed memory, ahịa Christopher Nwajua, o nwere ewu, not atụrụ, o nwere ewu. Yara ewu abịabịa dị too familiar na ọ na asụsụ ọ na-aja ewu ndị a na-apụ. My father lọta, my father etie bịa anywhere ha nọ nụ ha ala olu Christopher bịa ha nchabara n'ege na-alọta. Ama m mezuala n'ụlọ nkịta ma ọ ewu ma ọ pussycat, ha dị too familiar with you na ịsụ asụ ha na-anụ. Ịkpọ ha oku dịka a na-akpọ mmadụ, ịkpọ ha asa. Anybody na-azụ atụrụ, ị ga-ama ha atụrụ gị ga-ama gị olu gị. Mgbe ọbụla ị sụrụ asụsụ, atụrụ ga-amara gị na ịlọtara. Ihe agbara mere gị bịa ga-eduru ha gaa n'ọgba. Nke a nọmba 1 na ha na n'olu gị na-anụ asụsụ gị. Ezigbote onye ọzọ atụrụ ọma. Nke ọzọ bụ atụrụ ndị a niile ị ga-edu ha gaa n'ọgba, gaa n'ebe ịta nri ahịhịa ke ndụ. Ha wee mee gịnị ta nri tajuo gịnị afọ ya si na-abịa. Ọ bụ mmiri zoro ezo gbanye ebe ahụ, ọhụ mmiri nsọ ga-esi mee escape. But isiokwu my father agaghị achọ ebe uju nọ
kute gene mmiri na anya anwụ anya ka dịkwa ndụ. Ọ bụ nke ugbo ụfọdụ aṅụghị bottled water ha arịawa typhoid and malaria. Even oru na n'ogugo na ụfọdụ ndị mmiri bottled water kwa a na-enyo enyo mara nke original na nke aba made. Aga aṅụ nke aba aṅụzie nke ọzọ. Achọrọ m ime ka mara na mmiri bụ gene mmiri. And all since I saw nsọ mmiri ka ọrịa si n'elu si n'ala megene gbadata. Before ndị banyị na-aṅụ ide ala ọ dị ihe ọ na-eme anyị. Ụfọdụ ndị eme ya alọm esi n'ọkụ anya nwa oge agha ọ dị ndị lamụ bụ oge agha aka nkụ ebe a anyị nwere nwa ya mụrụ n'oge agha we can tell more. Now onye ọzọ atụrụ nke ọrụ nke bụ ọrụ nke atọ da onye ọzụzụ atụrụ ọma dị na njikere tọgbọ gịnị ndụ ya n'ihi gịnị atụrụ ya. No wonder mgbe a gara n'ezinụlọ Jese ịchọ onye ga-ebu eze akpọpụta ndị bara dimkpa Samuel asị mba ana Chineke a na-ele anya dịka mmadụ si ele ndị a niile ọ dị nke nhọra a na-eche nwatakịrị David ka o mee gịnị ka ọ lọta. Ozugbo David na-alọta ya sị ọ bụ ya bụ nke ahụ emere gịnị ara ọra. Anyị ereba ma bịa mee oge ofu onye ọdọgbu na agha a maara ya nke ofu o sị mara Chineke Israel gịnị aka n'iru na-asị ahịa Goliath ama mma kpọtara m ya ọkpọ ihe ọ bụ akwa Goliath ka abara ndị mkpa akwawa aha ya. Mgbe David pụtara ịlụso Goliath gịnị agha ọ dị ihe Goliath sịrị ya ọ bụ nwatakịrị mba nsị a bịa ịchalenji m taa emewuru anụ gị nye gịnị nnụnụ gịnị nke ufe. David asị aga ekwentị ka m gwa gị oge m na-azụ gịnị atụrụ nna m ọdụm na-esi n'ime ọhịa ruo pụta leopard na anụ ọzọ ndị ka na-atawu mmadụ ha na-apụta mmewure nga arụ megịnị stand ya agha ma atụrụ mbalaga mmetiwu anụ ndị ahụ taa agaji m itiwu gị dịka otu anụ ọhịa ndị nke ọzọ ahụ. Am I talking to somebody? Onye ọzụzụ gịnị atụrụ ọma ọ na-atọgbọ ndụ ya. Onye ọzụzụ atụrụ ọma dị na njikere sị kama ofu atụrụ m ga-aṅụ ka m mee gị ntụfuo ndụ m. Nne ya pụrụ ime ya ọ dị mfe ọ dị mfe. Ọṅụ bịara igbu neighbor gị even neighbor gị by value eating na weight ọ gbagotere a human being gasịzie no kama ọnwụ ga-egbu neighbor ma ọnwụ bịa bụ ụzọ gbuo mma neighbor m dị ndụ nne imefu ya. Talk less of animal lenwehu value. David asị taa kama ọdụm ga-emetụ gịnị atụrụ m aka kama ngwa ọdụm fight me ọ bụrụ ma ị merie m ga-enwe access imetụ atụrụ m aka ma ọ bụrụ ma nka dị ndụ ị ga-emetụ atụrụ m aka. What a sacrifice, what a love. I am still talking. Aka m na-ekwu maka gịnị ezigbo gịnị onye ọzụzụ gịnị atụrụ ọma. Now ka anyị gaa na Bible gwara m John chapter 10 verse 11. Media, if you are ready, we are ready too. John chapter 10 verse 11. Media, are they available? Mwembu ezigbote onye ọzụzụ gịnị atụrụ ọma. Onye ọzụzụ atụrụ ọma na-atọgbọ ndụ ya n'ihi gịnị atụrụ ya. Ụmụnna ọ dị mfe? Ụmụnna ọ dị mfe? Ihe anyị gụpụtara na Baịbụl ọ dị mfe mmadụ ịbụ ezigbo onye ọzụzụ atụrụ ọma? Okay, now ihe ọbụla dị mma nwere nke ọjọọ. Ịga n'ime ahịa akpa nwere ndị dị mma nwere ndị dị njọ, shoe nwere ndị original nwere ndị imitation. Ihe ọbụla dị mma n'ụwa nwere nke ọjọọ ya. Enwe ndị ọcha enwe ka ojii, enwe ndị ogologo enwe ndị mkpụmkpụ, enwe ndị buru ibu enwe ndị tara ịta. Ihe niile dị pee no wonder ji nwe nwoke nwe nwaanyị. Ngwa anyị agụtara maka ezigbo onye ọzụzụ atụrụ ọma ka anyị mara ma enwere ndị ọjọọ. Verse 1 chapter 10. The same chapter 10 verse 1. Let us read verse 1 ka anyị mara ma enwere ndị ọzụzụ atụrụ ọjọọ.
n'ezie asị m unu onye ọbụla lesi nọ n'ụzọ bata baa n'ogige atụrụ kama ọ hapụrụ n'ụzọ si na gị mpio ndị aba onye ahụ bụ gịnị? Onye ori, onye na-apụnarị mmadụ. Gịnị? Onye bụ onye ori a? Bad shepherd, ezigbote ajọ onye gịnị? Ọzụzụ atụrụ. O nwere ihe eji mara ajọ onye gịnị? Ọzụzụ atụrụ. Nke mbụ, ihe ahụ ọdụm ka ọ na-abịa ya nara Ben Johnson, ya nara gịnị? Nọma nwoke na-akpọ Ben Johnson. Ọ na-agba ọkpa ya na-emecha gịnị n'isi, a na-aṅụde 3, 4, 5 times ka ndị ọcha si mba speed ka karịala, ka anyị mara ma nwoke ọ na-aṅụ ihe ọṅụ, ka anyị mara ma nwoke ọ na-ete gịnị drọg ịṅụ ihe ọṅụ, n'ihi na ihe ọṅụ a ha asịrị ndị detoro ọnụ si nọ na-enye ajọ gịnị ume. Ndị detoro ọnụ weli aka elu ebe a onwebe nọdị shọ. So nke a bụ nọmba 1, ajọ onye ọzụzụ atụrụ. Nke mbụ, ọhụ ufu, hụ agụ anụ ndowu ka a na-abịa ya eme gịnị? Ihe agbapụ ọsọ hapụzie atụrụ ya. Ihe ọbụla ụnụ na gịnị ọdụm metere, ngwa ọdụ ụnụ n'aka. He leave them to their own fate. Agụ bịa ya eburu atụrụ, ọdụm abịa ya eburu atụrụ, ufu abịa ya eburu atụrụ, ndowu. Why? Ọ gbasataghị ya, n'ihi na ọ bụ onye ọlụ egoro gịnị ego. Ihe ọ ma uchi ji ya nara gịnị ụgwọ ọlụ ya. Otu a ka ọ na-adị onye ọbụla na-elekọta ndị mmadụ. Ọtụtụ mgbe a na-ahapụ to their fate. Ọ bụrụ ma nnule ndị ndọrọndọrọ ọchịchị anyị, nkwa niile ha na-ekpe ma ha baa n'ọchịchị, ọ bụ ha ncha na-emezu ihe, ọ bụ fa ncha na-emezu ihe. Ụfọdụ ndị ha baala dị ya agha na-adagoro ka ha gbasara ụnọ, in as much as ha na ezinụlọ ha dị comfortable. Ekele dịrị Chineke maka eleksi oti abụ m onye ndọrọndọrọ ọchịchị. Amaghị m ndị n'ụlọ chọọchị a, ama m pati n'ụlọ, achọkwara m ịma ihe mma bụ ihe anya na ahụ na-eduhie ụwa marụ na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. Ọ bụrụ ma ndị ọchịchị apụta, anya na-ahụ ha. Onye nke na-emete ya anyị na-ahụ ya, onye nke na-emejọ anyị na-ahụ ya. Abụ asị, if you do good, kingdom, oh, but if you do bad, enuna ya aka ma de ya. Nna gbarịkwa nna bụ kọtụrụ m aka, ọ dị mfe. So ihe anyị na-ekwu okwu ya bụ gịnị? Ajọ onye ọzụzụ gịnị atụrụ. Anyị anụ na anyị atalụ, ọ dị ihe ọzọ onye ahụ na-eme. Ma ahịhịa ndụ dị ebe a ma ọ kpọrọ ekpọ ya kpọrọ gịnị atụrụ agawa. Atụrụ tajuru afọ, mmiri nọ na-agụ atụrụ, ọ gbasaghị ya. Ọ ka du atụrụ na-alaghachi n'ọgba. Atụrụ a na-ebe akpịrị akpọla m nkụ, akpịrị akpọla m nkụ, agụ egbule m taa. Onye nwe atụrụ na-anụkwa asụsụ atụrụ ya. O iduru atụrụ m pụọ, ha eburu ọnụ na-alaghachi, akapụla gị. Ka Chineke mee mmadụ niile n'ebe ata ka anyị were ezigbo onye ọzọ atụrụ n'aha Jizọs. Ọ dị ihe ọzọ ọ na-eme. Ọ naghị ama ma ọnụọgụgụ kpọpụa ha nchọ laghachiri, ọ chọghị ịma. Ma ọ were ezigbo onye ọzọ atụrụ duhie pụa, ọ ga-ama ma ha nchọ mere gịnị ọ laghachiri. Now, let us draw parallel line ka anyị wetazie na nchịkọta okwu ka ọ baa uru, ka o nwee meaning n'ebe mụ na gị na-anọ. Ọ dị nwoke a na-akpọ Jizọs. Ọ bụ eziokwu? Ka anyị gaa na Baịbụl ka anyị mara ihe gbasatara Jizọs na ezigbote onye ọzọ atụrụ a. Verse 27 to 29, media. The same John chapter 10, verse 27 to 29. Ka anyị ike gbapịa ọsọ. Atụrụ nke mụ nwa na-anụ gịnị olu m. Somebody's talking now. Mụ onwe m makpara ya, ha na-eme gịnị esokwa m. Mụ onwe m na-enyekwa ha gịnị ndụ ebighị ebi. Ọ dịkwa mmadụ ọbụla pụrụ ime gịnị ịnapụ ha. Achọrọ m ibu amụma nye gị n'ebe a, n'ihi nna gị hụrụ gị n'anya,
nina nna gị na-elekọta gị dịka atụrụ. Ọ dị ekwensu ọbụla pụrụ ikewapụ ụlọ. Ọ dị ekwensu ọbụla pụrụ ịnapụ n'aka Chineke. Ọ dị ịkpagbu ọbụla pụrụ ịnapụ n'aka Chineke. Ọ dị abụ na-asị, ọ bụ onye ga-ekewapụ m n'ịhụnanya nke Chineke m. Ọ bụ ụkọ ga-ekewapụ m n'ịhụnanya nke Chineke m. Kai nchimule ekpekwala ka m bụrụ onye ga-agbacha ọsọ ndụ ma mgbe ruru n'alaeze n'igwe. Achọ m ahụghị m chimule ekpekwala ka m bụrụ onye ga-agbacha ọsọ ndụ a ma mgbe ruru n'alaeze nna m. Achọ m ahụghị m. Aka ahụ ji gị siri ike. Aka ahụ ji gị siri ike. Ekpesa ga-anapụ gị. Ajọ mmụọ ga-anapụ gị. Nrịanrịa ga-ekewapụ gị. Ịlali ya ga-ekewapụ gị. Ụka ga-ekewapụ gị. Ebili ata ga-ekewapụ gị n'aha Jizọs. Now, go on verse 15 to 16 ka anyị chịkọta. Verse 15 to 16, the same John chapter 10. Ahịrị nke iri na ise na isii. Dịka nna m maara m, dịka m onwe m makwara gị nna m, ana m atọgbọkọ ndụ m n'ihi gịnị atụrụ. Let me tell you, enwere atụrụ nwa atụrụ. Hello? Enwere gịnị atụrụ nwe gịnị atụrụ. Asị, o nwekwara ụdị atụrụ ọzọ nke m nwere, ya ka na bụ atụrụ. Let me hear from you. Atụrụ ọzọ ka m mere gịnị nwekwara. Ndị na-esi n'ogige atụrụ. Chai. Agaghị imekwe ka ndị anụkwa olu m. Mgbe ahụ ka a ga-egbezi naanị gịnị otu. But let me explain ka nkọwa. God bless you. Nne, ụmụ ole ka iji? Ọ dị nnukwu. Ọ gbara anyị ya ọ na ha ka nkụ. Ama m na o nwere ndị na-erube isi nye gị. O nwekwara nke dị isi ike. Good. Thank God for mama. We are talking about the good. Sorry. Ezigbote onye azụ ọtụrụ maka anyị na-ekwu okwu ya. Onye a tọgbọrọ ndụ ya. Ọ dị abụ na-asị nkọwazi abụ a anyị ekpekpere mechie. Aṅụrụ m n'ihi gị wee nwosi ọbara m nke wee gbapụta gị ka ị nwee ndụ ọhụụ. Aṅụrụ m n'ihi gị ene ka gị mere m. Jizọs bịara n'ụwa kuru gị dịka atụrụ, na-enye gị nri, na-edu gị na-aga ebe ta ahịhịa nke ndụ. Ị na-aba dị mkpa, ọnọdụ amara gị mma. Ị gaa skuul, ibe gị daa gaa pas ya. Ị gaa intaviu, ibe gị fuelu a gaa pas ya. Ị gaa ahịa, ibe gị kpọwa agaghị ere, gị kpọsa gị ere. Chineke mee gị mma, mee gị gaa gba abụba. Ọnwụ abịa ka o gburu gị. Jizọs asị mba, unu akpala ndị aka, emetụla ha aka. I will be the one to die. Ka m bụrụ onye ga-anwụchitere ha ọnwụ. Jizọs atọgbọ ndụ ya, egbue gị, egbue Jizọs ya. Yet ọ sị gị ezi nwa m kom, ile ya anya, ya epe gị mpe n'anya, gị lupu isi, n'ebe ya nwa nọ, nna aga n'ụzọ nke aka gị. Akwụkwọ nsọ sị ọ dị ụzọ ziri ezi n'anya nke mmadụ, not n'ebe Chineke nọ. N'anya nke gị ụzọ ahụ ziri ezi, ma akwụkwọ nsọ na-eme ka anyị mara sị ụzọ ahụ nsọtụ niile bụ gịnị? Nsọtụ nke gịnị? Ọṅụ. Lot na Abraham na mpa Lot wofu n'ofu nna. Nna
na Lot aṅụ Abraham ekruzie Lot ka ọ na-agbara gịnị odubo nke Lot na-agbara Abraham odubo Lot achịzue afọ 7 Abraham esetụlụwa ya ihe onye na-arụ ka ọ na-eji esetụlụ am I right nna gukwu na-agba onye na-agba odubo nna gukwu na-ere electronics ọchị setụlụ gị ka ọ ga-eji setụlụ gị electronics nna gukwu na-arụ ọrụ ji ebe odubo ọchị setụlụ gị ka ọ ga-eji setụlụ gị ji ewurezie igwe ehi na igwe atụrụ setụlụ gị na Lot ha ka bi n'ofu ebe Lot anaghị akwụ ụgwọ mmiri ọ na-akwụ ụgwọ NEPA bill ọ na-akwụ ụgwọ ọkụ ọ na-akwụ ụgwọ ụlọ ọ ka bi under Abraham only that esetụlụwala ya nye ya ndị odubo ya gazie ta nni bute atụrụ ndị ke Abraham agawa every day na lọta eji gịnị okwu n'ụka megene lọta eji esemokwu megene lọta alọta lọta sọpọtụ ndị odubo ya Abraham agaghị sọpọtụ ndị nke ya Abraham na-abara ha mba ihe ruo ndị ihe a karịa Abraham akpọ Lot sị nwanne bịa ịmakwa na anyị bụ gịnị nwanne gịnị na-esere mụ na gị atakwa ahịa ataghị ahịhịa ngwa bịa lee anya ebe a lee anya ebe a lee anya ebe a divide am ọhịa niile into 2 biko ji aka gị họrọ ebe chọrọ ka ndị odibo gị zụrụ atụrụ ke gị lama nke ọbụla hapụrụ m ma manage ya remember Abraham wọga but ihe wetu onwe ya n'ala ọ dị ka ebe a na-eke anụ mama menye gị anụ si gị kee ikecha gị eburu gịnị ka ị ga-eme iwepụ isi ya ebe ka ọzọ one side isi one side na gị ga-eburu am I right ebe ka ị ga-apara ọpọrọ ya na ihe niile dị mma hapụ m n'aka gị na isi ya ebe ọkpụkpụ jupụtara. That's exactly what Abraham did. Ihe agwụ n'aka ihe Abraham mere. Lot onye anya ukwu onye iberibe le anya ebe a hụzie ọhịa ndụ ka o jupụtara lezie ebe a dry ihe kpọrọ nkụ ahịa kpọrọ nkụ dịka ochu nene ọhịa ịrụ ọkụ ọ dịzi ihe ndụ dị ya. Lot achị ya onye otu a na bibi ọgana nwa Abraham ịhụ n'ebe a niile ihe ka akakọ na-ere ala ọ ebe ka m họrọ ka atụrụ m gawa ebe a. Abraham ele anya wulie le anya ebe fọrọ ahụ ebe kpọrọ nkụ ya asị n'ihi na Jehova na-eme gịnị adị ndụ anabatara m otu a. Lot na ndị na-atụrụ ya atụrụ eme uvue ime ebe niile a na-ata ahịhịa ndụ ihe duru ha gaa ebe na-akpọ gịnị Sodom and Gomorrah. Ihe duru ha gaa gịnị Sodom and Gomorrah, whereas that dry place ebe a kpọrọ nkụ eduruzi Abraham na ndị na-agbara odibo baa gịnị na ebe a mmiri ara ehi na-asọpụta. Ihe anya na-ahụ ọ na-eduhie ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị, oriri na ọṅụṅụ nke ụwa, ebe akụ na mma nke ụwa, ndụ dị n'aka Chukwu. Ihe anya na-ahụ ọ na-eduhie ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. I will do the work of him who sent me. Aga m arụ ọrụ onye ahụ ka e kpọrọ m n'ụwa. N'ihi na ụtụtụ dị mgbe onye ọbụla pụrụ ịrụ ọrụ, abalị na-abịa mgbe onye ọbụla alapụghị ịrụ ọrụ. Before masị ka anyị bilọta ka anyị kpee ekpere, mama ị na-arụ ọrụ onye zitere gị n'ụwa, ị na-azụ atụrụ ya, ele otu isi elekọta igwe atụrụ ya. Ụkọchukwu igwe atụrụ nyefere gị n'aka, ọ bụrụ ma ma ele ha anya na ihe mmadụ na-ahụ ha na-agba abụba na ha aṅụ ike gị. But achọrọ m ime ka anyị mara ofu ihe, nke anyị na-azụ unu nwere ọzụzụ agaghị ime gịnị ịzụ anyị. Di gị ele otu isi elekọta ya, nwunye gị ele otu isi azụ ya, ụmụaka Chineke nyefere gị iji chọọ gị mma ele otu isi azụ ha, nwanne ala ime Chineke ele otu isi azụ ha. Na ọ na-awụ onye ka ezu ọnwa a, onye ka ọzọ azụ ọnwa ọzọ, onye ka ọzọ azụ after 4 months ya erukwe n'aka ọzọ, crate of malt, packet of biscuit. Na ndị bịara church for the first time nọ ihe a na-enye ha. Nna achọrọ m ịjụ gị ajụ, onye bịara church for the first time lama nwa malt taa biscuit gbara abụba echila ọ ga-abịa. So onye ọzọ mgbe ụfọdụ
enyekwa gị transport maka ọ na-agba m na mgbe ụfọdụ ajụọ gị ebe isi bịa before gị ekwue amara na ego ole ga-edu gị na transport laa. Unu echelela mmadụ iwu onye ọzọ atụrụ n'aka ndị ụkọchukwu ndị yi white asị ọtụtụ ndị yi white na-atazi atụrụ. Ọnkwe gị na-eme m. Ọtụtụ ndị yi white na-eme gịnị atazi atụrụ instead of ime gịnị ịzụ atụrụ. Enye m ohere time agwụla. Enye m ohere mbọsị nta ka anyị ga-achị na Owere nta. Mbọsị nta achị na Owere nta. O jigide m bilie ọtọ. Onye nwe m Jizọs jigide jigide m jigide m. Onye nwe m Jizọs jigide m. Ewo anyị na-ekele gị ibe ezi onye ọzụzụ atụrụ ọma. Esi na ị ga-akpọpụta anyị site n'otu ezinụlọ na ezinụlọ nke ọzọ, site na mba dị iche iche, na ị ga-ewebata anyị na Zion, na ị ga-enyekwa anyị onye ọzụzụ atụrụ nke ga-azụ anyị dịka o si bụrụ uche gị ya na dịka amamihe gị si dị. Jizọs, ibe ezi onye ọzụzụ atụrụ ọma, ndị niile na-abịakwute gị ịdịghị achụpụ ha ma ọlị. Onye nwe anyị, ndị niile bịakwutere gị isi na ị na-ebutere ha ụzọ ebe ọbụla ị na-aga. Onye nwe anyị, ị na-ebu ụzọ, ha na-eso gị. Onye nwe anyị, dịka anyị na-eso gị, isi na ọ dịghị ihe ọjọọ ọbụla nke ga-eme anyị, na anyị ga na-aga aga na-abata n'ihe ike agaghị abụ oke anyị. Onye nwe anyị, si na dịka anyị na-agakwa na-abata na ị ga na-arọpụtara anyị ahịhịa anyị na-ata. Anyị arịọ gị Chineke, ndị niile gbabara n'ime gị, ndị si n'ọnụ ụzọ a ke bụ n'ezigbo ọnụ ụzọ wee banye, ndị bụ ezigbo atụrụ, kwee ka anyị n'olu gị ụtụtụ na ehihie na abalị n'aha Jizọs Kraịst. Isikwa na atụrụ m maara m, ha na-anụ olu m, ha na-esokwa m. Onye nwe anyị, anyị arịọ gị ka anyị nụ olu gị, nye anyị amara ka anyị mara gị ụtụtụ na ehihie na abalị. Onye nwe anyị, nyekwa anyị amara ka anyị na-anụ olu gị karịchasịa at the critical moment of our lives n'aha Jesus Christ. Onye nwe anyị, kwee ka anyị na-eso gị ma n'ụtụtụ ma n'ehihie ma n'abalị. Ekwela ka ike gwụ mkpụrụ obi anyị n'aha Jesus Christ. Ọ bụ naanị gị bụ onye ọzụzụ atụrụ ọma, ị maara ụzọ, ị ma ebe idu anyị na-aga. Anyị na-esosikwanụ gị ike, onye nwe anyị, n'ihi na ndị niile esosiri gị ike n'owuwe anya, ihere agaghị eme ha ma ọlị. Nara ekele abụ m ihe mbụ, anyị ewere ndụ anyị nyefechasịa gị, n'ihi na ịbụ onye ọzụzụ atụrụ gị dị anyị mma. Onye nwe anyị, gaa n'iru ụzọ nwanyị, gaa n'iru ụzọ nwanyị ruo mgbe ị ga-akpọrute anyị, were nye onwe gị ebe gị onwe gị nọ, ebe ahụ ka anyị onwe anyị ga-anọkwa. Imeela n'ihi oru gị onye jikwara ngwa ọlụ. Anyị arịọ gị ka ị gọzie ya. Onye nwe anyị, mee ka ọ nụ olu gị ụtụtụ na ehihie na abalị, mee ka o sokwa gị ụtụtụ na ehihie na abalị. Imeela onye naanị ya bụ chi bụrụ eze, site na Jizọs Kraịst onye nwe anyị. Amen.